ndị mụ na ndị agịrị agwụ ndị mbụ agwụ ndị agịrị agwụ nwoke agwụ nwaanyị nke nga dibịa ihe na-eme dibịa ihe akpọkọ ụmụ ụlọ anyị bịara n'ụbọchị tata bụ ụbọchị uru ọbụla ụbọchị buru orie ere m na-akpọkọ ndị mbụ na ndị agịrị na-akpọkọ agwụ nsị ọha agwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ eji m ọjị eji m ete echebebe eji m mmanya eme ka anyị rekwa ọgwụ a n'ụbọchị tata bụ ụbọchị buru orie wee na-asụ ụnụ ka ihe niile aha kwuru ụbọchị anyị gwụrụ ọgwụ a ihe na aha igwere ihe na aha igwu na ọjị ihe na aha igwu na mmanya ihe na aha ekwu wee tibie ọkụ n'isi ọgwụ a isi onye mere ọgwụ a a sị m nke ọ dịkwa ire ya mụrakwa ire amakọ na nsọ onye ka eji maka ya ebe n'ụbọchị tata ere m kwere ọ ga-adịrị na anyị mma mgbe igbo ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị ndị ọrụ m niile na mma agbagwo m gị bụ ọgwụ ụbọchị tata bụ ụbọchị dị oge were sị jee n'isi ndị ọrụ m niile ndị n'obodo oyibo ndị nọ Naịjirịa ndị ihe na-esiri ike ndị amụsi na-enye nsogbu ndị ụmụnne dị na-enye nsogbu ndị ekechiri akara aka ha ndị agwụrụ ajọ ọgwụ n'isi ha ndị ekwurekwu ọjọọ n'isi ha ndị a na-agbara izu ọnwụ n'isi ha ka gị kụnye n'ụbọchị tata Jesu asịbụ izuzu niile ahụ ezuru n'isi ha ka ọ bụrụ izu n'anya nkwụ ọ bụrụ nwoke ezuru ya na oje nwe isi ọ bụrụ nwaanyị ezuru na oje nwe isi jebe n'isi ndị ọrụ m niile jebe n'isi nwoke jebe n'isi nwaanyị ngwa ọrụ ọgwụ ntụrụ aja ndị n'obodo Igbo ndị nọ Naịjirịa ana masị gị bụ ọgwụ kunye jee gboro ha uke mma gboro ha uke mmadụ gboro ha ihe arị gboro ha ihe mmakwa okwunuka ma okwunuka mmadụ ya gbata aka azidentị mmadụ ya gbata aka ihe ọbụla bịa je wetara ha bịara n'ihu ihe ọbụla bịa wetara ha akpa ha sa ọ bụ nwoke gọrọ n'ọgwụ ọ bụ nwaanyị gọrọ n'ọgwụ wesịrị ọnwa dị ndị ọrụ niile na mma ndị n'obodo oyibo ndị nọ Naịjirịa ndị na-azụ ahịa ndị na-eme biznes ọ bụ oge ekwuru okwu ahụ a sị ndị bụ ọgwụ ya bụ onye a na-ahụ ike nga maka ike nga wụrarị azụ oyi mmiri na-agba ogu na-asụ ogu ahụ mkpọnọ na-egbu ebe n'ebe ọ na-eme ka ka o bere isi ya rụọ donu a sị m nkwure nwe magị na mara nsọ ọ ya ka m gwuru n'ọjị a kwesịrị ụbọchị tata ndị bụ na ndị ebe anyanwụ na-ezu elu eji echetemebe maka echetemebe ka eji egbu uke ya ka eji egbu ihe ala wee na-asịrị isi ndị ọrụ m niile isi nwa afọ Igbo niile ndị n'obodo oyibo ndị nọ Naịjirịa ndị ihe na-esiri ike ndị agbochi akara aka ha ndị agbochi ọganihu ha ndị asị na ha ji amụta nwa ndị asị na ihe dị mma ji emere ha ndị ọrụ m niile ndị ebere abịa ndị ji abịaghị abịa ngọna bụ nke ụlọ n'ụbọchị tata ka nna asị na m isasi izuzu niile bụ izuzu ọjọọ n'isi ụlọ uke mmadụ uke mmadụ ọ bụ ndị amụnsi uzuru ọ bụ ụmụnna dị izuru agwọ n'ọgwụ achụ na aja ejie n'ije agbara n'egbe enyiri enyi enyere mmadụ ya anya n'ụbọchị tata izu niile a na ọma ndị ire n'isi unu niile isi ndị ọrụ m niile isi nwoke isi nwaanyị ndị nna mere ihe dị mma ndị nna agụrụ ọfọ ihe ọma ka na-ekwu n'isi ụlọ resi n'ụbọchị tata anyanwụ ọsọ ọgara ndị na-eti n'olu ndị na-eti n'Igbo ị na-eti n'ụwa niile jebe n'olu jebe n'Igbo isi ndị ọrụ m niile isi nwa afọ Igbo niile ndị nọ Naịjirịa kọntrị dị iche ndị akpochiri akpochi ndị akpochiri akara aka ha ndị ejere otu amụisi wee gbochie ọganihu ha ndị ekechiri akpa nwa ha ndị asị na ha ji alụta di ndị asị na ha ji amụta nwa n'ụbọchị tata ọ bụrụ nwoke zuru izu a bụrụ nwaanyị zuru izu a n'ụbọchị tata ka asị ya maga na ọgwụ ala ike nga izu niile ahụ o ji na ọma dị tupu ire ọ bụkwa ntụ ya kwụkọ gara na kpọfọ ka ọ bụgwọ ihe ya fosoro ijara ya ofe m na m gịnị gba ọfọ dibịa anyị kwuru ka ọ ga-ere isi mgbugbu dibịa maka mma ego efere ga dị emekwa dibịa oju adagba mma ekwu ihe niile aha ekwuru mmemme gị bụ ọgwụ ka anyị sikwa gị ma ire nga mara nsọ ihe aha ekwuru wee tibie ọfọ ihe aha ekwuru wee ke gị bụ ọgwụ n'isi onye anyị kere ọgwụ a anyị na-ayakwa ọgwụ a n'ụbọchị tata jee ma ire amara nsọ jee gbuori uke nwa gbuori uke mmadụ wepụrụ ya azidentị ọ kachasị ndị amụnsu ihe na-ewetara ya ajọ nrọ ihe na-ewetara ya ajọ nri oruo mgbe ihe ọma ji abịara ya uke abata oruo mgbe ego ji abịa n'ụzọ ya uke abata ọ bụrụ nwoke bụrụ ya mere eme bụ ya gwọrọ n'ọgwụ anyị ka ji maka weke ndị bụ ọgwụ wee sị gị ihe chọba ndị ajọ mmụọ chọba ndị ajọ mmadụ bụ amụnsu ma ọ bụ amụnsu mmadụ ekwela ka ya kwuru ekwela ka onwe ike kwuru ya ihe ọbụla bụ izuzu ọjọọ abụmọnụ okwunuka ma okwunuka mmadụ ya gbata aka ihe ọma ga na-eme n'ụzọ ya ọ ga-abata nnukwu ego ọrụ ọbụla kwere nkwa na ọ ga-akwụ ụgwọ ga-akwụ ụgwọ onye ọbụla bụ onye kọstọma ya niile ga-ebido sobe ya ahịa ihe ọma ga na-eme n'ụzọ ya chifu na ọ ga-adịra mma chifu n'ụlọ ọ ga-adịra mma chifu na afọ ọ ga-adịra na mma chifu na akwụkwọ ọ ga-adịra na mma ihe ọma ka ọ ga na-afụ mana eke mana orie mana afọ mana nkwọ anya n'ụbọchị na anọ ka e kwere ka ọ ga-ere ndị n'ọfọ ndị mbụ ndị n'ọfọ ndị agịrị maka mere n'ụzọ ndị ọrụ m niile ndị ihe na-esiri ike ụzọ ha mepee amaka maka ka ikwu ihe bụ mara na iwu na amara nsọ